Ọbịa. Ọbịa. Peace. Odumodu nwoke. Onye ma m. Ga-aga n'ogwu. Onye ma m. Alụkwụrụ okwu na-edo ọnụ. Die Hard Beats. Awela m. Eze mmụọ nke mbụ. Ee. Agụ. Kajara akaja. Nna. Ịdịkwa mma. Ehe. Ama m na ekwu onye aka ndị si ka m afọ gị. Chibụ a gị. Anyị apụtalanụ. Ee, echi ga weta ihe eji arụ ọrụ. Amanụ m onye wụrụ. Ya weta ihe eji arụ ọrụ. Ehe. Kpọkịrị kpọkịrị bụ. Nke ma ụzọ bịa. Nke ma ụzọ bịa. Gịnị kpọtara Eze gị? mmụọ ịma asị awa na-agba ọsọ ehihie n'efu. Ee, ama m. Eze mmụọ ile anyị n'obodo anyị ahụ e nwere otu ihe si na-emezi. Na ọwụghachi. Ịpụọ taa nọ na egburu nwa okorobịa nka, ịpụọ gịnị na eburule nwa okorobịa nka ya ka m ji bịa ka isi kpọọ m, ka ị hazie m ka m kwụrụ, ka ọ bụrụ m na-apụgodi asịgo na ihe na-eme m na agachara onye aka ya dị n'ọcha Ọ nụ. ga-agbasa gị. Ọ gbasakwara nụ. Ọ ga-agbasa gị. Ee. Ịnụkwa. Ọ Onye ga-agbasa aka m gị. ji bịa, onye aka m ji bịa. Onye ikwo bịa. Ihe mee nkwenye dị na ya. Ihe mee nkwenye dị na Onye ya. aka m ji bịa nụrụ nkwe ama m na mbe ama m uche m dị ya, anya ka m ji bịa. So asị gị otu a m si enye gị anya kịta, asị gị na ọ nwụọ mee gbara ụmụ nwaanyị ọsọ, ya gbaru nwaanyị ọsọ. Ịgbara nwaanyị ọsọ? Ee, ya gbaru nwaanyị ọsọ Eze ruo m. ọnwa 6. Eze mmụọ na-egodi m ihe ọ ga-ahụ tụpụrụ ọkịta ọkpụ hapụziri ọgụrụ ya na ndị mmụọ ka mụ na ndị mmụọ lụrụ wada ọgụ ọkwa nwaanyị ọkwa nwaanyị ka ọ So ị ga-eme nwunye dị na ya. Hụ nwaanyị mmechi anya ụta mụ na gị nọ na m tụpụkwara nwaanyị ọnụ ọzọ mana na onye ahụ nwụrụ. Ọnụ gị ọ ga-awụ gị nna ya atụpụkwara ya nwaanyị ọnụ. Ehe, ngwa lie ote aka gị. Ị hụrụ ihe a? Ụbọchị ọbụla ịgba ya n'aka gị, enweghị ihe ga-eme gị. Ị na-aga n'ihu, ọ na-eme n'azụ. Ị nọrọ n'azụ, ọ na-eme n'ihu. Ọ bụ eze mmụọ na-agwa gị. Eze mmụọ. Eze mmụọ na-agwa gị. Gaga n'ogwu. Enweghị ihe ga-eme gị. Anụkwara ọkụ leje ọnụ. Agba ọma mba. Amara m ihe pụrụ ime. Agba ọma Ya anyị mba. na-ekwu na mgbara ihe a n'aka m Ee. steady o kwesịrị na m n'aka m ọ bụla. O kwesịghị ịpụ gị n'aka. Ịkpọgo onwe gị. Mara m nwaanyị mgbawa. Ịfụkwa na nwaanyị, jidekwa aka na ntị o, jidekwa aka na ntị gị, jidekwa aka na ntị. Ịfụkwa na nwaanyị, tido tido. Ọsọ. Tido gbara ụmụ nwaanyị ọsọ. 70 years old man. Ee, za- Ee, Emeka. Afa na. Afa, where you dey? Ese enwere ebe mụ anọ, enwere ebe mụ anọ. You only you waka come. Oh man, you know that my girl na. Amaka na. Yeah, Amaka, Amaka, she dey inside like this. She dey around. Ese enyi gị nwaanyị Amaka ọ na ya. Oh man, she dey with her friend. And the girl say, so I just want make you come my way. So make you come around, make you come carry the girl. Think say you dey wise. You are a mumu man. Sọkpọ nwa. The girl fine. She get yansh die, I dey tell you. Dị nwa dị mma. Ayé mi tèmi bá mi. Yes, she get Will yansh. you keep O quiet? buru ibu bụ ọchị nna bịa si achị nna m ana abịa m na-abịa m na-abịa m na-abịa. I dey tell you, no wahala na. Just come around. Abeg, dey come oh. Okay now. You are a failure. You are a failure. You can never make it. Eze mmụọ, eze mmụọ. Ana m anụ. Is that you? Ee. Eze mmụọ, m ga-abịa lawa. You can never. You know you cannot make it. You don't know. You don't know why it's going on. Eze mmụọ, nyash or nothing. Ịnụkwa. Nyash or nothing. It's a